ogele ka anyị na-agwala agwa na-egwa nwanne emenu manne anyị akpọ gị n'egwu mana ịbịale ka anyị ranwụ obele eze anwụ n'egwu ebe anyị nọ ama na-abịa ibe mụ egwu nwa ebe egwu nwanne male nwanne ya maka gị na-ejoro ụmụ nwanna lo onye ọcha kwuma jụrụ ajụ ka ịbịale ka anyị tere egwu nwanne na nwanne ya tanga mmanwụ unu anụgo eze udo anyị bịale ka anyị ree gị na ụda anyị na-ere nwere maka chukwu alụsị nwenye itekweni ka anyị baa n'egwu nwa jụrụ ụmụ mkpume ajụla ajụ nwanna lo na-agwa gị ogwu ya mkpume ajụla ajụ odogwu na Jakarta ka anyị bịale ka anyị pụtara nwebela n'ọrụ nya gwale nna m dị mụ lote Igbo na-agwa egwu ebe egwu nwanne mali nwanne arụ nwa nna m dị nne m Obido jọrọ ụmụ nwanna lo na-egwu dada ejima nwa gbala owu siri ike mana mgbalịbọ ka nwoke dị n'ime ụlọ ibi ya nwana odogwu amụlụ na mmagụ jiagụlewas nwanne m na m ndị nne m ọka nga mmanwụ eze bilo ọ dị mọmọ ka nọ mụ ejima na beta maọbụ abụliwe ọ bụ talona na magwanya bagwasị kpoiten nne m ụlọ iji n'aka na-egwu ogwe monika aha ya m ụlọ ọmụma na-agọ ka na-agwa oli ozi aka nwa nne gị n'aka na-agwa gị ogwe mkpume ajụla ajụ gị na onye ọcha nyesi m lote ụmụnne m lote nne ya lotegwo nne ya nwụla ya na-agwa agwa mama nwa ọ na-agwa na nne eliri ozi aka nwa ya ije n'ụwa ka o jede na monika na-aga okporo ijide eze nne m iwu ka o jede Sondokechu mkpume ajụlajụ nkwanụ ọgọbụchi o si mụ javali ya sondokechu meze Sonde ka mụ na jaja akọnye nwete eze dibịa anyị cha na-emenya bụ ọgbọ Sondokechu ịma n'ihu na-egidi n'ime mmụọ lambe o nwere oge Sonde na-eche nche maka agale Sonde ijebe n'ugwu nwa bụ na ọtịchepụ aka Sonde na-ata obodo kimebe dibịa Sonde na n'ụzọ ya mkpọ gị nwayọ na m ndị ogwe n'ogwu ọma ogeli mala obi dị ya ya bụ nwunye Sondokechu meze nwanda eze olunwe iji na onye ọcha anya sị m jali ya m ndị ka nja oge ya n'ebe ọnụ Sondokechu aka onye nwetara ya n'ụwa ya mkpọ iwe ogwulu oyi gị na-ese m ja gị ka nja nwanne ya Igbo ka nna agbaba m nwayọ Sonde nọdịgara oji adị nna m ndị mba pụtala ga-ama gị Igbo m nwanne egwu nwe ebe egwu nwanne na nwanne ya
onye m ndo ọkanga ọnụ mgbu mmadụ lajụ ngezi m kene pọlụ nwanne gị n'ibe ọnọ iwu ọ na-agbagwanya bụ agwa prizin anụgwa ụya mgbọ m nwanwụ ka ha lụọ zedigo ogwe kwere ogwe n'ogwu mgbu lajụ nyasị m jale ya mụnye n'ebe ebe anọ na ịgbanwe nwanne mali nwanne ya arụ ọkanga ọ gwara m na na mgbe ebe si ego ma akụ n'ezi ka mali ihe ọ bụ iwu na m ndị nne m ndo n'ọka mkpa na akara onye kpu ehi igbo mba na-agbara m onye ọcha jụrụ mgbu m ajụlajụ na-ese m javale ya bọledochirebon pọlụ ibe na nwoke ji eme ọgba mbọ tinye nwebelan pọlụ ịwụgo ọkụ ji adị gbanwabịba nwanne mali nwanne ya arụ nwa elote nwoke gbaraba mmiri araban nzọdigwe ogwe gwere ogwe n'ogwu n'oge na nwabịba nwanne mali nwanne ya arụ uwe gwere ogwe n'ogwu ọkanga ịgwara m kene ndị gị na aba na-eme nyabụ ibe nwahezi nwanne chudi okeke nje bụ ka esi mụjala gịnị ana m amago na nje bụ nwere iwe ọ bụ n'ibebe odogwu na-asa otu ka ịcha na-eme nyabụ ibe chudi ịnụbago ya mgbọ gị nwayọ talụ oyi gị n'onye ọcha si mmụja aga aja talụ ibe na nwoke na-eme si ya jisi ike n'ebe ọ nọ talụ na m ndị nne m ndo ịgba na-agbara m ndalụ eze ebilo nwanne m iwo Chibụzọ ịdalụ igwe obodo m kasịta injinia ọrụ m na haja gị n'egwe mala onye gwara m ya oyi ji n'onye ọcha si m ji aga aja aha aka nwanne lote nwanne ihe n'ihe ome ọ mgbu ma jụrụ ajụ si m kene gị n'ebe ị nọ ịnụagụ ya mgbọ iwe ogwu egwu ebe egwu nwanne mali nwanne ya arụ ana m nna m ọnị ọchịa ya awụrụ m osi ya ma ngwugwu chedigo gị na-ejoro m ka ọ bịa digo nna m gị na-enwere iwe ọ na-eme n'ebe ọ nọ onye ọcha oyi ike ọgọ sị na ka nna akọlụ ga akị ya ụmụ igbo mụrụ mmanwa na sọkwala anya oyi gị n'onye ọcha sị nna m ndị ka atọsi aja aga aja ike mba n'ọlụ n'ebe nọ ibe na nwoke ji eme n'ụwa mbọ tinye nwebela kalụ na m ndị nne m ndo ịgba mmanwụ m eze ebilo amara m ibe mma aja gị nwelede ndaba eze domu ịgba n'ụgwọ eze ebilo nwanne m nye aka nna akpọ eze ebilo ịgba n'ụgwọ nwanne m ya bụ owu onye na-ekwu ụbọchị ụwa gbasasị ya n'elu eze nwanne m na-ebe anya owu onye egwuru ụbọchị ụwa gbasasị ya onye ekpeli ị na n'ụgwọ ahụ ya mgbanwụ na m ndị nne m ndo ekpeli mmanwụ onye gwele amale m n'ọka mkpa na akara onye kpu mmanwụ na m ndị nne m ndo n'ogwe anya eli maka egwu gị na-ejoro m mkpu ma ajụlajụ ka m na-agwa gị okwu ya igi n'onye ọcha
daalụ nwanne ya na onye ọma na-eme nwanne n'ebe anọ onye ọma ihe kenele ịmụ nwatakịrị mmụọ igwebike nwana alọghị mba na ibe arọ nya mụtara nwatakịrị n'ebe ọnụ owu njika na-etu nwanne m nwa ngesi mụ kene ihe n'ibe o mere igbo ka nna agbaba m daa eze ebilo nne m sị gị nwenyiterigo nwanne m ndo nganga mkpụmadụlajụ ịgbanwe bụ egwu nwanne na nwanne ya ni daalụ nwanne ma gwale nwanne ya arụ gị sị m sị jali gị egwu nke bite Enugu ọmaji daalụ emuke nne m na ama agwagwa ka mma ọbụlaba gị na-aba nọrọ sụrụ nwanne na ụlọ ebuke chukwu daalụ eziokwu ibe nwoke na-agwara n'elu ụwa ka nwoke echebụbanị daalụ eze udomu inwenyite okodemme nọ n'ọgwa n'ochi ya ha ma na-abịa Innocent Peter na luo authentic engineer o mmanwụ na-akpọ gị eke mmụọba niile mmanwụ na-asọkwala anya o mgbu ma jụlajụ si m ụjọ gị n'ebe ị nọ ịnụwagụ ya mkpọ gị nwa egwu ebe egwu nwanne mali nwanne arụ oko eku ukwane m egwu owu nọ ọgwa nwanne m ale nwanne ya rụ oji n'onye ọcha nyasị m jara ya lọya Antonia na-ekwe emojudo oji ọrụ ọvi ya odogwu nna odogwu ndị aka anyị cha na-asọla anya asọlụ ndị nna m unu mana onye ebu mmakụ nweje ndị ya sọkwale ya anya lọya na-ekwe mba n'ọlụ n'ebe nọ daalụ na na-amagwanya bụ agwa Igbo ka nna gbaba m nwaja oyi gị n'onye ọcha nyakpọlụ na m ndị ka tọsịa ka njale ya ndị oyi ya ka ntokwuo ụmụnne ya n'ebe ọ nọ igi na mba n'ọlụ mgbu ma jụlajụ egwu kama na-abịa ibe dị nwoke na-agwa ahụ ya anyị na-ekene Chris na ability agbata ọmụ na-acha na m mụtara mmanwụ gbumajụlajụ nwa joro obi gị n'onye ọcha nyasị m ụja gị n'ebe nọ dogwu na Jakarta mba n'ọlụwo egwu nwe ebe egwu nwanne male nwanne arụ nọ eze bila egwu nwe emego m karo na emonye ebutelie maka Chukwu nne m ndo kanga mma egwu nwe ebe egwu nwanne male nwanne ya igi na nje semojale ga-abọ iwe oche nne m n'ebe ọ nọ odogwu ndị aka anyị cha na-emenya bụ ọgbọ sị gị kpọkpọlụ m ya ka mmanwụ abụghị pọbụrụ nwanne m anyị cha na-emenya bụ ihe odogwu n'Indonesia aka mụ na ya na-eme nwanne m nyere mmụọche mbụlụ mmanwa na-asọkwala anya oyi gị n'onye ọcha si mụsị ji aga aja mkpu ma jụrụ ajụ igi na egwu nwe ebe egwu nwanne male nwanne ya daalụ igi na onye ndị asọlụ mkpu ma jụrụ ajụ anya ihe nna akọlụ ga akị ya igi na ọ bịara na mmụọ babi egwu nwe ego ụlọ Igbo nwere ibido ụlọ n'isi ya daalụ mkpu ma jụrụ ajụ nwa joro bụ ka nna akọlụ ga akị ya nwa ji mejọrọ bụ tigboro ụlọ ibi ya anyị bụ n'anya
otili bi jele na mma ọbabi egwu osi nga dịrị ya eze bilo nwanne m ibe ebe nwoke tile mmanwụ iya abụlela agbamibi ya pele ka onye pele bịa dịgo nnadị ya ọgwụ ana m aja ga aja odogwu n'Indonesia ka mụ na aja ma ya gwara m ya oyi gị na-ejoro mkpu ma ajụlajụ igi n'onye ọcha igi na anyere ego gị kenere nwa n'iwu na gị dị na mmụọ che mụlụ gị ọrụ mmụọ che mụlụ nne gị kama na-abịa o nwere ihe na-agwa nwa joro m nwanna lo oge na-eti nwobele egwu nwanne m na m dị n'ogwe gwere ogwe n'ogwu igi na ibe m o nwere owu egwu ọrụ gwale m mba machuo daalụ na na maja gị nyan tondo kechu mesa ina nugo nu egwu daalụ mwe mweragu oji n'onye ọcha nyezi m jari ya ebuka okechu o nwere m banye ncha na-emekọ ihe odogwu n'Indonesia ka nyasị m jari ya aja eze nne m ibe na nwoke na-eme otinye nwebela ndị n'ibi daalụ nwa m ụrụ ịnụbago ya mgbọ dakanna iwo na m dị nne m do nga mmanwe ka atọsi ya igbo odogwu akpa mma nọ n'iru ọlụ ya anya onye tebe egwu anyị na-abịa anyị eje mmụọ ọbali ije enwere ime ụsaba bi n'ibebe oyi gbara ugo ọ agbara ka obu ugo ka anyị bịala ka anyị jee nwanne odogwu n'Indonesia ka iji na-asị mmụ keneli ihe nye a agbara ka ụka mụ na-agwa gị nya ọma igi n'onye ọcha gị na-asị m zali ya ndị ọgwụ ya n'ogu n'ogu na-abịaba alụ egwu egwudogo mụ na ọkọlọbịa m nwa igi na nwa m na ụdị nne m onye kwede eze nne m onye beli gbugute return n'ebe nọ mmaliwo daalụ Chijioke ọrụ ịcha na-eme nyabibe mana igi na-esi mụ ji aga aja nwa ibe si n'ụgwọ ọka na-ebe n'ebe anyị nọ nwoke nwe aka m na-agwa gị ogwu ya mgbu m ajụrụ ajụ igi na-ejoro mụ si mụ ji aga aja igi na onye ọcha Chijioke ị na n'ụgwọ ahụ ya mgbọ n'ebe anyị nọ anyị ma ya na mụ niile gbara kụba bụ netebe na ụlọ eze ebilo nwanne m ana m ebugolu mma akwa na m kwelilu ndị ọcha iwo na m dị nne m ọka nga mmanwụ iwo egwu nwebe egwu nwanne mali nwanne ya rụnị daalụ ko nwanne m na ebe mkpu ka mmanwụ bulava ọka nga mmanwụ igbo ka nna gbaba m nwayọ maka narị m agwa kendo n'elu nwoke gwaraba mmilaraba mmechozoro kendo nne m ya na eze udo ọrọba gbulu m ọta eze ebilo nwajuo na-agwarọ m na-akpọ gị ka mmanwụ oyi gị na-eji orogo si mụ ji gị odogwu n'India
odogwu na mụrụ ka nna agwa gị ogwu ya nwa chụọ na-ekwe ka nna agwa gị nna eze ebilo ọkwa gwado ụba nke ka ị gwara m ụkpọba gị na onye ọcha sị m jale ya nwa chụọ na-ekwe gwado ụba nke nwe oji odogwu na mụrụ nwanụ abatabago m nwanụ ka m bụrụ ete nwebele egwu maka chụwu okonne m ọchajugo na ndị ka tọzie na isi onye ekpeli zute nwaja maka na egwu ebe egwu nwanne male nwanne ya ụbịam na-egbu ọchụ okon ya egwu ebe egwu nwanne male nwanne ya rụ maka ụbịam na-egbu gwe n'ọchụ nwanne gị na-ejoro nwanna lo igi na onye ọcha onye ọma ka gị na ya na-eme nwanne na ụlọ gbaru n'elu nwanne anya ọ dabalịbanị nwatakịrị m na-agwa gị ogwu ya ọkanga onye ọma ọgwụ na-ete n'ụwa dịka ya gbaji na ike mosigburu onwe ya na ike ọmụ onye ọma m na-akọrọ gị aka ya akwụlu na-enelu onye anya akwa na-amụta nwa bụlịbụlị daalụ mụrụ nne m oji na onye ọcha si m jale ya nọtụ okeke njegbu odogwu n'ọchanja market ka nyanya na-eme nya dị ire iji na onye ọcha nwa joro m nwanna luo na-agwa gị ogwu ya unu ahụhụ na Pita na Pọl nwanne ya alịghegolo ogwe daalụ okeke njekwu ị na-anụ iwe ogwu igi na-ejoro mbosi m ji agaji gị na onye ọcha mkpu ma ajụlụ ajụ gbanwado egwu nwanne na nwanne ka nwanne gwamali nwanne ya rụ na ụlọ gaba na iru eze udom Pita nwa ọzọba dongitila amụ na-akpọ ga-akpọ odogwu n'indo na-echi ya oyi ji na-ese mmụ ji aga aja daalụ eze bilo ịbụgo ọkwa anya rọhegolo ogwe dongitila oyi ji na-ejoro mụsị mụ ji agaji gị n'onye ọcha anyị ere gị gị na-ekeji ere nwere maka gịnị n'igwunye dị na mmụọche mụrụ m o nwere oge ogide si n'aja anya aja onye opi nwenye itewe ka mmanwụ gbaa okonne m ndo ọchadịrọbele n'ụtabụsị na mmụọche dị n'egwu ezebilo ogwu onye gwụrụ bọsụ ụwa gbasasị ya ya eze udo nne m na m agwanya bụ agwa ọgwanya rọla egolo ogwe nwanne m na m dị n'ogwe gwere ogwe n'ogwu onye ekpele onye egweli ka m banya n'egwu m daalụ igi n'onye ọcha ọla atago na m ndị ka atọsịa mba abanya n'ime arụ daalụ na na-amagwanya bụ agwa okonne m ndo igbo ịnụagụ ya mgbọ m nwa daalụ elote nwoke gwaraba mmiri araba nwanne m na m ndị ogwe gwere ogwe n'owu igi n'onye ọcha gesi m jale gị ndị oyi gị mgbe ụmụ ajụlajụ ozo ndị okechu ka nna agwa gị ogwu ya ọgọbụchi okechu bụla ebe jere n'ugwu ugbo onye ka m ụzọ ndị okechu mụnya na-eme nya bụ ibe igbo na ọnụ tọndị gbalịrị n'ebe ebulude nwere ibe ọkwụta daalụ nwa jụrụ m nwanna lo na-agwa gị ogwu ya nata amalị m n'ebe jele mbịa jelugwa n'ụlọ
oke chọkọ na-enwe zone na-eruga egwu nwa mbadaba hanyawa n'egwu okon wee male nwatakịrị ma na-agbọ iji na-esesu n'ebe obiri ike mụtara mmanwa na-asọla anya orobi ji nne nna agwa gị ogwe na nwa ọdụ nwa mesịrị baa mbọ ọzọbụ isi nwere ebe ọ nọ maka chi wusilo ndị ọkachikwu male nwa orobi ji nne obiri ike nna agwa gị ogwe ya oigi na-esesu obolebole alụmako nwoke ji eli nri n'ebe ọ nọ igi na sịra bụcha ibe dị n'elu ụwa ka anyị nebe nwebela anya esesuo igi na-ere bụ mangolo chara ndị n'ụwa ka anya na mbulu nene digo onye ekpele kpọọlụ m igi na-esesuo nwaobidike ọzọ mere ka nna agwa gị okwu na-egwuru 20,000 mụ n'aka onye ekpele kpọọlụ m igi na-esesu bụlebụle eze nwanne m karịa na agbala agwụ aka eze ebilo agwụ ekele nwa mbe elugo n'ọtịtọ eze ebilo agwụ ekele nwa mbe elugo gwori n'ọtịtọ keriba na-akpali nwa agwụ aka n'ọdụ ọba nne m do ọgwa ngwuo asị na nna ndị ka atọsodogwo agba mma gwulie n'ihe ọrụ makara ibe ọ bụ oko nne m kere ozi na nna ndị atọni nwanne m njem ọnụ eme kere ibe na-agbalị nwa agwụ aka ya dị nwa eke ọ nawago eze nne m do kere dị ibe na-agbalị nwa agwụ aka n'ọdụ eze bilo uwe onye na-ekwu ụbọchị ọ na-agbalị mmanwụ ọsọ eze bilo ekwu ukwene m n'egwu m daalụ n'ọda ọsọ veli eze bilo ọ nọrọ n'ebe ọ nọ n'ibe m ni onye ekwene na n'ụka nna ebeden daalụ ọrụ m ibe m edere ọnụ edere onye kweli maduru obiago iwo oku nwanne m nwa orogbo badile nwa ọgbọ nne m ezesimuja nwanne ya n'ebe orogbo badile semuja nwanne ya janna m ndị nwa abụọ nne m eze dị na mmanwụ ma mbanyaba na ndị jele okporo oyibo nwebuli ike nata eze ebilo nwanne m nne m dị na ndị ji ego nwe akwọntiti nwere nalụ ibebe na ụlọ nwa abụọ nne m eze mụtali mmanwụ daalụ na na-abawanye abagwan ịgba mmanwụ osi n'ozugo kere iwe ọ bụ ọgwa m bịara ka m gwara n'ụlọ Subscribe to Seskimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.